Una anụkwara na ndị ntọrị mmadụ tọje CEO Jezco Oil na fa akpọgokwa afọ ego na-aya enyefa na ego fa na-adakwa na biliọnụ na bikwa nke abụọkwa miliọnụ n'ọkwa na bi ka fa na-akpọkwa na-aya enyefa nya bụ ego nke bụ na o nwere onye anyị fụrụ n'ihu akwụkwọ na-akọwa na ọ bụ nwa Jezco Oil o si na afọ ya bụ Blessing Ezokafọ pụtara wee na-ekwuo na papafa na nwanne ya nwoke bụkwanụ Joey Zaza na fa ji ndị bankị ụgwọ na ego fa ji ebite na bankị na fa akwụbeghị ndị bankị na fa ji ndị bankị 40 bilion naira na nwanne ya nwoke anụnwa bụ Joey Zaza na ọ na-ebi ndụ fake life nọọ maka ụdị ndụ ọ na-ebi n'ihu akwụkwọ ka ndị ntọrị mmadụ ji wee tọrọ papafa bụkwanụ Jezco Oil na ọ na-eso Obi Kubanava wee na-ekoga na oji ego na o jighokwa ụdị ego ahụ unu na-eche na oji ndị ntọrị mmadụ jikwa wee tọrọ papafa na o nwekwa ife melụ papafa na ọnya nwekafa ya ejide nke bụ na ndị mmadụ na-asị unu adịchọọ na nya bụ akaụntụ pụtalụ wee na-ede ife na ọ bụghị fake akaụntụ na ọdọọkwa ka ọnwa nwoke anụnwa na ọ bụ na ọnwa nwoke anụnwa na fa ya anọgodu na-eche ka papafa ya esi wee pụta na kịta abụghị oge o eji wee pụta n'ihu akwụkwọ na-atọ onye ọbụla ụta na ife adịkwa ka ofeke akaụntụ ma ọ bụ ọ bụrụ na ndị tọje nwoke anụnwa ji emepe akaụntụ anụnwa ka fa wee na-etinye ọgba aghara bịakwanụ ka nkọlụ na ife atịrị ndị ntọrị mmadụ kwuru wee na-akọwa na ndị ntọrị mmadụ ahụ ndị nke tọjekwanụ CEO Chairman of Jezco Oil Jezco Group onye nke a na-akpọ Chief Sir Joseph Ezokafọ onye nke bụkwanụ onye Ekwulọbịa na Anambra steeti onye nke nwekwanụ free station ọbụla ị ya afụ edelu Jezco Oil na onye nwanwekwanụ the free station na free station ya gbalụ Naijiria okirikiri na onwegasịrị ya n'ebe dị iche iche ma nwekwanụ factory n'ebe dị iche iche na big factory ya bụkwanụ na Lagos steeti ka ọ dị wee na-akọwa na ọ natalụ village fa maka na ndị Ekwulọbịa na-achọ ime emume irikwanụ ji ọnya ka o ruzi on Tuesday bụkwa n'Ọgọst 4, 2024 wee na-akọwa na nya bụ Sir Chief Joseph Ezokafọ na ọ na-abịa every month ọ nata na village be nna ya bụkwa na Ekwulọbịa na ọ na-ada eje na mountain nke dịkwanụ n'Ifite Ọka na Anambra steeti ebe ahụ o doziri ndị Catholic Church na-anọkwanụ wee na-ekpe ekpere na ọ na-eje ebe ahụ every month je na-ekpe ekpere and na ka o si eje ebe ahụ bụ na ọ na-akpọ ndị ọrụ agha ya ndị ọrụ nche ya ndị sekuriti ya na falute ebe ahụ ọ gwazie ndị sekuriti na fachelu ka nyanwa gbago n'elu mountain jebe ekpere nọ ntu anụnwa ka fa si eme ya oge ọbụla ọ bịara ebe ahụ na ọnya ka o ruzi mbọsị ahụ gwakwa ndị ọrụ agha ya na fachelu ka o jebe ekpere n'ọkwa ya ka ọ nọzi ebe ọ na-ekpe ekpere taịnụ nwoke kwesịrị iji wee rituga na afụgo nwoke okwo ntu a ka esi chọgharịbazikwa nwoke ọ bụrụ na ndị ntọrị mmadụ abịaga ebe ahụ wee bichara nwoke mmadụ wee narie n'ọkwa ya ka o ruzi 7 days ndị ntọrị ji wee tọrọ ya ụmụ ya pụta n'ihu akwụkwọ na-akọwa na fa afụbekwo mpafa ọnya ka o ruzi na nke 8 days to 9 days ya wee sị na ndị ntọrị mmadụ akpọgokwa ifefa dịkwa ka nna akọrọ unu na abụọkwa m ndị ntọrị mmadụ tọje nwoke mmadụ na fadelu wee tio na ndị ntọrị mmadụ kpọrọ ndị be ezinụlọ be Chief Ezokafọ wee na-agwafa na-aya enyefa 700 million naira ka e wee hapụrụ fa papafa wee sio na mgbe ahụ ndị ntọrị mmadụ kpọrọ ndị be ezinụlọ be Chief Ezokafọ na ụmụ ya kwetakwanụ na fa ya enye ndị ntọrị mmadụ nya bụ 700 million naira ka fa wee hapụrụ fa papafa n'ọkwa ya ka fa na ndị ntọrị mmadụ kwuchalụ wee kwekọrịta ka a gwazie fa ebe anyị edebelụ fa nya bụ ego na bifo mara ife na-eme ndị ntọrị gbanyụọ fonu na o ruo 1 minute fa ji wee gbọ ndị ntọrị mmadụ kpọchi ya kwa azụ wee sị na fa achọzi 700 million na ife fa chọkwazi bụ 1.5 billion ka anyị enyefa ka fa wee hapụ Chief Ezokafọ wee na-akọwakwa na ndị ezinụlọ be Chief Ezokafọ na fa kwetalụ n'ife ndị ntọrị mmadụ kwuru ka enyefa 1.5 billion ma sị hapụrụ fa papafa na papafa adịfa mkpa ma karịkwa anya bụ ego wee sị na kafa na ndị ntọrị kwuchara na ndị ntọrị gbanyezikwa fonu fa na anụ ozi onufa na ndị be ezinụlọ be Chief Ezokafọ na-echezi ka ndị ntọrị mmadụ gwafa n'ebe a ka a ya edebe ego maọbụ nọ ntu a ka a ya eti wee mee ife ego ka fa wee hapụrụ fa mpafa na anụbezikwa onu ndị ntọrị mmadụ ifefa dịkwa ka mkpọrụ na anụkwa m ebe ọ nọ wee mee nke butezie na ọtụtụ ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị na ndị ntọrị mmadụ a na-akpa ụdịka afọ ego anụnwa na fa dịkwa anya ukwu ebe ụfọdụ na-asị na onye ma nwoke ọfụma na onye ma ndị ezinụlọ ya na aka ya ya adị n'ife tọje nwoke mmadụ andị na ndị ntọrị mmadụ anụnwa
na ka fa si tọrọ nwoke a na ife abụghị ife apụrụ anụla ede ọ bụghị ife apụrụ anụ ụwa mmadụ na ife a nwere ike otego fa kpabara ya bụ nkịta na fa mana nwoke a na-anata marụkwanụ na ya bụ nwoke na-eje na ya bụ mountain every month ọ natara mmadụ na ya bụ nwoke na-abụ ruo ọgwa ndị ọrụ nchi ya na facherụ ka ọ gbagoro elu jee kpee ekpere na ndị ntọrị mmadụ ama ife niile bifo ọfa wee tọrọ ya. Ụfọdụ ndị mmadụ nọzi na kọmentị wee na-ekwu ọchịchị obi fa wee na-agwa ndị be ezinụlọ be Jezco oil na bifo ọfa enyekwa ndị ntọrị mmadụ ego na fadụkwa chọọ na fa na ndị ntọrị mmadụ mee vidio kọlụ fa anụ onu papa fa agwafe okwu sịfa na-anọ n'aka ndị ntọrị mmadụ anụnwa ọfa nwatọje m leenụ m ebe a aka ndị ndụ aka na-ekwu okwu bifo ọfa enyekwa ndị ntọrị mmadụ 1 naira na-enwekwara ike ọ bụrụ na ndị akpọrọ fa na fonu na-atịfa 700 million na 1.5 billion na-enwekwara ike ọ bụrụ na ọ bụghị ndị ntọrị mmadụ tọje papa fa na fa amakwa na papa fa abụ hot cake na ntu anụnwa atọje papa fa na-enwere ike ụfọdụ ndị mmadụ a na-akpọ fa na fonu na-atịfa n'ọfa atọje papa fa ka e wee nyefee ego na bifo ọfa na-enyekwa mmadụ 1 naira na fa mee vidio kọlụ ka fa afụ papa fa anya wee na-enye ndị agha ego ma ọ bụ fa agwa ndị ntọrị mmadụ ahụ na fa tinye papa fa na kọlụ ka fa n'onu mpafa bifo ọfa enyefe ego ma ọ fa agwa ndị ntọrị na fa see mpafa ife onyonyo ka fa tie ndị alụfa bifo ọfa a na-enyefe ego na fa egekwa na onye ọbụla ntị kpọrọ fa sịfa na ọfa ji papa fa wanyị na fa anụghị onu mpafa ma na ndị agha etendịghọrụfa ife onyonyo ma ọ bụ na fa emeghọ vidio kọlụ na fa enyekwa na ndị agha ego na-enwekwara ike ọ ya bụ ndetọje papa fa ebe ụfọdụ na-atị na o nwere ike ịbụ ndetọje papa fa na ọ bụrụ na ndị ahụ gbọrọ ndị ezinụlọ ya ịma na fa ji nọmba maọbụ na papa fa nyelụ fa nọmba fa ji wee kpọọ ndị be ezinụlọ ya wee sịfafa kpọọ fa na ụmụ ya ka a nyefe ego ka fa hapụ fa na unu makwa na nwoke ike gwụrụ ife ndị mmadụ na-akọmentị kwa ọka nkụ ụfọdụ na-asịsị jide ndị sekuriti ya ka a jụọ fa ajụjụ na ofu onye n'ime fa ya ama ife merụ ụfọdụ na-asị na ndị be ezinụlọ fa nya onefa ha azụ ofu afọ ngwurube fa maọbụ ndị ụmụnna fa na ofu onye n'ime fa ya ama ife merụ alejedirio ife fa tikwa na kọmentị ka m na-ekwu n'ọkwanụ ka ya bụ ife ti wee merụ nke bụzi na afụrụ onye nke a na-akpọ Bretin otu na ọ bụ nwa Chifu Ezeokafọ onye bụ nwa Chifu Ezeokafọ ọ na nke a anụbeghị di ka ọ n'ọnụgo di ihe adaza n'afa ndị be dị ụka ya ka ya adaza afa ndị be nna ọ pụta na-aba si na fa ji ndị bankị 40 bilion na fa akwụbeghị ndị bankị ụgwọ fa ji fa n'ọkwa Union Bank na nwanne fa nwoke bụ Joey Zaza na o ji ha ego na Odio Money ka o ji si ọpụta n'ihu akwụkwọ ọ na-ekoga na oji ego na ndị mmadụ adakwa na-eche na oji ụdị ego ahụ unu na-eche na onye anụnwa ejulokwa chichi nọọ maka ka o si ekoga n'ihu akwụkwọ ka ndị ntọrị mmadụ ji wee tọrọ papa fa na o nwekwa ife merụ papa fa n'aka ndị ntọrị mmadụ n'ọnyanwa bụ ife fa ya ejide nọọ ife ọ na-eme n'ihu akwụkwọ kpatara ndị mmadụ ji wee tọrọ papa fa unu a na-anụkwa ife ọ dekwara ebe a ka nkụ ọ na-adị unu ka ife ọ na-ekwu eziokwu ka atị nke bụkwa eziokwu bụ na ndị ntọrị mmadụ hapụkwa nwoke mmadụ na enwelekwa ife nwoke mmadụ merụfa nwoke mmadụ akakwana hapụnụ nwoke mmadụ bikonu ndị ntọrị mmadụ fa enwezidiri egwu onye ọbụla onwezidi onye fa na-atụ egwu fa aha atụ Chineke egwu fa aha atụ ekwensu egwu ebe ọbụla fa fụrụ mmadụ fa eburu ịmakwa na ọ bụrụ na nwoke ekpechaghị ekpere na mountain wee pụta fa wee tọrọ ya okwe na-ekwu na nke a bụ nnọọ n'ụlọ nsọ Chineke ebe o sekpuana na na-ebe ekpere ka unu jere ebe ahụ bichara nwoke mmadụ ọ ya dụkwara unu mma ndị ntọrị mmadụ wee na-akọwa na Chifu Ezeokafọ anụnwa na nya bụ mountain ebe ahụ o jere ibe ekpere n'ọkwa ya alụ nya bụ mountain dozie ya ọfụma ka ọ ya adị ndị mmadụ mma ma dụkwa ndị Chineke mma a na-akọwakwa na mgbe anụnwa emepe Cathedral na Nnewi n'osokwo wee nọrọ ebe ahụ unu fụgasịrị foto ya na o nwelọkwa ife gbasara ụlọ nsọ Chineke ọ nọghọ na ya unu ya afụ ma foto ya na bishọp anụnwa nọ na Nnewi sere afụkwa m ebube mmụọ nsọ ebe ọ na-ekpe ekpere na-ayọ Chineke ka o metụ ndị ntọrị mmadụ aka n'obi ka fa hapụkwanụ Chifu Joseph Ezeokafọ ya bụ ife ọ dụkwa egwu ndị mmadụ na-asị Chineke mee na ebere mekwa n'ife o ji bụrụ chi ka ifele mee ekwensu na ndị otu ya ka ifele mee ekwensu na ndị ọrụ ya niile na fa hapụ nwoke mmadụ na o nweghị ife nwoke mmadụ mere fa